do na anya onye nwere anwa kwe ka eji afọ ọnụ deceive ya at this time my brother mgbuo gị achọwa m ikwu gị chọwa ibe gị mgbuo gị nta gị cham aṅụọ m ọbara gị achọwa m ikwu gị chọwa ibe gị because unu emerụgo m ihe abatara m ala akụ egbughị m anybody abatara m ala akụ achọghị m enyi nwa afọ akụ abatara m ala akụ egbughị m anybody la ala akụ until unu awa akwa plan wee gbuo ma senior brother n'owu enweghị onye o mejọrọ unu eche na ọ ya adịrị unu izi ọma ndịlọtakwa izi o ka ngwụ na eziokwu ana onye kwere ka eji afọ ọnụ deceive ya ma brother ka ngwụ na eziokwu ihe a Nigeria gọọmenti lụrụ alụtanwughị Britain France they fought me they didn't succeed ọ wụrụ ala akụ ya alụ ya wee lụta ya ọkwa na unu file na unu ya lụta nwunye good and fine ka anyị chịghatụ ya anyị chịgha ya onye merie ọwụrụ odegwu because afụrụ m na kịta unu tọnụziri ya na onye gburu nwanne ya bụzi odegwu onye mere ibe ya ọ bụrụ odegwu ada ma aka m na ede afọ na ada ekwu ede afọ is a small boy I have nothing in common with him come out and fight my boys who are your boys Fulani herdsmen is your boys after the people of Ako bribe room after the people Chinwendo if I start counting you people Chinwendo Lofishi Chinwendo unu akpọrọ m meeting nye m 1.2 million naira ka m bịa chọrọ unu kidnapper kezi ka shweta on ọwụ enemy to Ako and I came back I fought for kidnapping of the people of Ako odoru na anya ka esi wele me kidnapping la ala nke ugo pesha dey include with the mother pesha dey include of the kidnapping ala emele okporoma akuto ihube I made it clear to everybody now later on I will say the enemy I don't care and I can never beg for anyone therefore no to hell therefore no to hell with your so-called amnesty thunder fire generation ago with that amnesty lekwu aragbagbu egila amnesty thunder gbagbu ọ dị ka ede atọ ọjọọ na me be the Caliban if you don't know me too well na me be the Caliban nwanne m ma ṅụọ ọbara gị sọkụ mma sọkụ your blood ada m ekwu okwu too much m laga ada aba mba mana ajọsọ m bịa up today ka m gwa gị ka o si adị ọwụ na ịchagharịa today ọ ya adịkwara gịla mma ọkwa na esi na ịma nchagharị nna m you go to hell with your amnesty and order with your Nigeria mpa gị ozi Nigeria nna gị ebegidela akwa wee daa stroke still yet ị ka nọ na-ezuzugharị nna gị ebegidela akwa with this condition daa stroke but gị nwa wee dị afọ na ị ka nọ na-ezuzugharị ị ka na-edeceive ndị na-edeceive isi nke wee lawa Lagos ịga mere Gentle meeting ma bọda ka ngwu na-ezokwu elekwa agbapụrụ m ihe ụkwụ ala wee lekwu okwu a kedu ebe akụshi ala dị ọkwa ihube ọkwụ m lọlọ ọkwụ m awa ọkwa nna atọ nwanne eni army penetrate ala akụ si na abịa bril ala akụ the life of Akụ ga-aga laya hia arachara m ya Akụ ga-atinye ya ndụ ha any bloody civilian any individual m fụrụ ụzọ n'ala ala akụ nwanne m agbata ozi ya tụsị ala iro una confirm ọ na ọ na-eme ime ụna ama onye unu na-eme because ọ na mbatara obodo jụọ oyi ka mụ na ụmụnne m wụrụ ofu unu a na-ezuzugharị enwere m much to say but onye aghọrịrị ya nwa ka agbara this is only message nwere ịdrọp unu until Biafra until Nnamdi Kanu you people can never hear my voice again you people can never see me again omo aka Gentle ogbu onye mgbe ndụ la-atọ ya ụtọ I love my people so much and my people nwa m iberibela nke ikpeazụ achịta m chịgharị ha onye ọla confirm ọka o si adị ala akụ ga-ahụ confirm desert ala akụ ya wezi otu ime ọfịa mbilite ụra ụtụtụ la dịzi agbakọ m ụlọ niile nọ n'ala akụ ọkụ ọrịa onye ọla confirm mgbe a ya arụ arụwa after all unu gbara ụlọ nna m ọkụ unu born to down my father's house gbuo my senior brother Onowu ka ihe Onowu mere unu Onowu egbu nwa ọkụkọ Onowu enwe onye ọ chọrọ kwa sị na ọgbọ gị ọgara onwe ya ka ọ dị rubbish dị ha ka dị nonsense life dị ya ka ọ dị mind anyị nwere ala akụ mgbe ọ na-achịrị peace wee bịa ka eme peace ka ọ dị mma why there is no peace why there is no peace and you people are there deceiving yourselves mgbe ọlụ na-ejikere bịa peace na plan chalaka unu eshi wee bịa wụọ ka m fụkwa onye ya bịa for peace again thunder wey no get brother gbarie ya ntị there's no peace there will be no peace in our country Nnamdi Kanu comes out there will be no peace again in our country Samonekpa comes out anybody that comes with peace again I will accept you people unu bịa here only bịa for that peace must go down arala enwe nwanne gbawakwu na ya bịa wona unu ha wele mi beri barala enwe thunder wey no get son what the kokun lile anu dia edi afano chere wa bịa ka agba that wall aka ikpeazụ aragbagbu ego agba okay think say you wise I will tell you say you be small boy you know wise at all aragbagbu ego dia
ebe una achịrị peace wee bịa from peace una atụtụrụ ụlọ ụmụ mmadụ sete ya blaze gbakọ ụlọ ụmụ mmadụ ọkụ n'ụlọ eme peace a ga-ekwu okwu peace anya adị happy mmụọ Gentle adị happy na akpa nwetara onwe ha na akpa aghọtala themselves ọ naanị na akụkọ ala fight for the freedom na akpa aghọtala onwe ha the set of people eburu ego binye ha next one eburu war wee bịa tụtụrụ ụlọ ụmụ mmadụ sete ya blaze are we living at the home anyị obigala ụlọ mmadụ why setting the house of the people ablaze? Why burning the house of the people? Because your father's house has no wage. You have your grandfather's house. You have nothing to. It has. Gentle The Yahoo. Gentle, I have a question. Ihe ji were eme video akịta because of I watched this video very long and the Kano Alpha. You understand me? That is the reason why I made this video. It's only believe that na if na Igbo today, I believe I will and the Kano. You understand me? But it's so unfortunate. No dojinya buago. You understand me? The no inazi eme akos gotta have work and problem na Igbo. You understand what I'm saying? Now, Gentle, I want to ask you, do you think the Kano mechakita putting for this thing in our art? Do you think the Kano gonna get it? Do you think the Kano get a sick word done? In our barrier your own community in Ba, you get butchers fanchani. Then you butchers the Afafu, also a na one. I'm not able to with this mentality. I don't know. And you know, tell me find a lot of our people who just now support if you know. Again, do you think they cannot put time or I appreciate this video get out of if you do you think they can be happy with you? That's what I believe that now if you don't know if they cannot again because open on there, I swear. Over the Kano. Na ejiri today who na man name if an Igbo man like this Igbo si na-ekwe n'aka ga nkwu aka ọ bụrụ mkpali nwanne m dịkwana surprise na nwere ndị ya bụ ha watch this video kịta na Gentle mere fa dị so happy na ụdị ife Gentle na-ekwu. I'm telling you if you Gentle na-eterete n'ọha echekwana na ndị Igbo asịrị na ofu onye siela ọlọlọ ya elicha Manola Siligi also. Do you think now this is a quackity in a threat in the guitar? Navaquadolu guitar na fancha also. West America, I no talk much you. The move on put a banana bag if you this account perfume on Aba, Nanibo. Just a man that no a lot of new buffer. Change any perfume. Change any perfume. If I know peace na Igbo. That is what we are saying. And no matter ga-apụta kwuo. Ihe ọ ya wapụtara a na-eterete na gala mmadụ. Kedu oge ọ dị ka ọ ga-ebi? Ajụkwa nke ọzọ Gentle. Ife ari okorie ncha. Do you think na Nnamdi Kanu pụta for ife ihe na-akọ kịta na ọ ga-adị happy with you? Emesian.